Abor-Ani United Youth Forum emepego ọtụtụ ihe dị iche iche ha rụgasịrị ndị ọgbụ na kansụl Orumba North. Ya bụ ha nọkwa na ya bụ mmemme kesakwa n'erimeri dị iche iche nyere ndị ụwa na-atụ n'ọnụ bụ ndị ọgbụ. Chibuzobidike gara pụtara anyị akụkọ. Ndị otu ahụ bụ ndị nọrọ n'oge mmemme mmechi arọ ha na-eme wee hafee ya bụ ihe ndị ha rụgasịrị n'aka ndị ya bụ obodo. Ihe ndị ahụ ha rụgasịrị gụnyere ebe ezumezu, ụlọ ndị nche, ikpochagasị na imepe ụzọ dịgasị n'ime obodo ahụ na ọtụtụ ihe ndị ọzọ gasị. Akụrụngwa nri ha nyegara ha bụ akpa osikapa nke ekere ndị niile di ha nwụrụ anwụ na ndị enweghị ka ọra ha na ya bụ obodo. Ka ọ na-agọzizi ihe nri ndị ahụ na ya bụ ọrụ arụgasịrị na otito nke Chineke, ka onye ụkọchukwu nke amụrụ n'obodo ahụ bụ Reverend Fada Arinze Okonkwo kọwara ya bụ otu ndị ntorobịa dịka otu na-emepụta ihe na-aga n'ihu na otu ndị obi ha na-agbakọ ọnụ, ma kọwakwazịa na ọrụ ha bụ maka ọdịmma nke mmadụ bụ nke Chineke aghaghị ịgọzi, ma rịọzie Chineke ka ọ gaa n'ihu na-enye ha ọchịchị obi ha. Ka ọ na-eto ndị Abor-Ani United Forum maka mkpebi ha nwere ịga n'ihu mepụta ihe ga-enyere obodo ọgbụ aka, ka onye ji ọkwa ọchịchị nchere oge nke Orumba North bụ Sir Ogochukwu Ekwueme, onye kwuru okwu site n'ọnụ osote ya bụ Maazị Henry Mmadụ, kọwapụtara nzọpụ ụkwụ ahụ dịka ọmụmaatụ akụrue ụnọ, ma kwupụta aṅụrị gọọmenti nwere isonyere ha n'ichepụta ezi echiche maka ọganihu nke ime obodo gasị. Dịka ọ kọwara na ihe ndị ahụ arụrụ bụ nke ga-enye aka n'igbo mkpa ndị mmadụ, ma bụrụkwazi ihe na-anaghị agbaso ọchịchị ndọrọ ndọrọ, lụzie ndị ọzọ ka ha ṅomie ụzọ ụkwụ ha. Ka ọ na-anabatazi ya bụ ihe arụgasịrị, ka otu onye eji okwu ya agba izu na ya bụ obodo bụ Chief Ifeanyichukwu Ekweugo chetere ọtụtụ ihe chere ndị obodo ahụ aka mgba tupu ya bụ otu abịa na nchedo ha, ma kwuzie na ihe ndị ahụ ya bụ otu mere rụrụ ga-enye nnọọ aka ime ka mkpa onye ọgbọ ọbụla benata. N'aka nke ha, ka onye isi ya bụ otu bụ Maazị na Oriakụ Tony Ebene n'aha ya bụ otu kọwara na ihe pụtara ihe n'ọrụ ahụ ha rụrụ bụ nkwado ha nyere onwe ha n'ịhụ na ebumnobi na ọganiru obodo ha bụ ihe ha kpụ n'ọnụ oge niile, ma bụrụkwazi otu ụzọ ha si enye aka ito obodo ha. Ụfọdụ ndị ritere erere na ya bụ ihe nri ekere bụ ndị gụnyere Clementina Ọjị, Chidiebere Moneme, John Ọkpala na Adaobi Okeke gosipụtara afọ ojuju na aṅụrị ha nwere maka nleta anya na ịhụnanya ha nwetara n'aka ya bụ otu, ma rịọzie Chineke ka ọ na-aga n'ihu kwụọ ha ụgwọ ma chekwaba ezinụlọ ha dịgasị iche iche.